Oza nobody that if you can ego. Oza nobody that you can I bundo and taba na ye you home. Taba na emere you echichi a na-echi ababana. Damo kwezuo ndị ọha ezuo Chineke nna biko anyị kenere Adodida na anyị kenekwa nke imere eme eto dike nke o mere mekwa ọzọ a na-eto nke ime biko bịa biko chekwa anyị na uje anyị na ụna anyị chekwa anyị na uje anyị na ụna anyị onye nwa na-enyeghị ihe ọ bịara egbu egbukwa owo ya anyị na owe anyị ọ bịara egbu egbukwa owo ya onye sikwa omenala mechi omenala mechi orio ịgwa anyị ha ije ekele eke ga-eke na ori goro kpata akịrị nke ọkọkọsị ọzọ dịka anyị ekelekwa unu Can you go? I know what the other happen. I'm a pretty. Oh, the work, oh, the why. Where's you going to carry and go your career and go to the work and my wife? If I want to hear some who will babble get you in more than up on your mother, you get so in. Yeah, you will make a poor moment. Eh? Because do no more so than it. Obush, eh? Na, go. Então, não, isso é exato. Isso na. Whatever.